ọ dị ihe dibịa sị na anụgwọ maka ba na-afịa afịa na-ewu ewu. Onye ọbụla nwechakwa ibe ọ na-alụ. O nwere ndị nwe factory, nwee họteelụ, nwee biznes dị iche iche ebe o si enweta daily income. Ọkwa ya bụ ara agba aka afọ ị na-anụkwafu. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu onye dibịa bụ onye ama dịka isi na awa ndị iro n'ọba apụtala ma kwuo okwu bụ nke o ji enye ụmụ okorobịa ụmụ Igbo ndị na-etolite etolite ndụmọdụ bụ ndị na-agbakwuru ụmụ dibịa ka ebunye ha ike. O mere nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara bụ ebe ọ nọrọ jụọ ọtụtụ ụmụ Igbo bụ ndị na-etolite etolite nakwa ndị chọrọ ibute ike ajụjụ wee sị, ọ bụ ugbo ole ka ihe ga-eme unu tupu unu amụta ihe? Na ya bụ ihe onyonyo ọ jụrụ sị, gị nwa bụ onye na-agbakwuru nwa dibịa ka a chụọrọ gị àjà makwanụ ka a gwọrọ gị ọgwụ ka ị wee bute ike, gịnị ka ị na-arụ ị chọrọ isi n'ime ya wee bute ya bụ ike? Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere nụrụ n'olu okwu ya. Igbo ekenekwa m unu kene mmụọ chi unu ọzọ. Ọmụbisi na nwandilo nwa ya ọbanide mmiri anụ mmụọ ọjọọ alụsị bakaso dịbụlogorelute. Tutu ita bụ olie folugokwu fọtala anyị ife ọnwa nwere alụsị ụlọ wee teta ala ịnwa bụ olie. Mmanwụ na-enye m nsogbu na nlọ wee sị m bịa kọọrọ m Igbo akụkọ ka nzi ebu ozi nwe iziriba. Maka na Deliko na Chezi na-enye nsogbu bakasị bata obodo onye ọbụla wala ọsọ. Ajụjụ ka m nwere ịjụ ụmụ Igbo. Ajụjụ ka m nwere ịjụ nwa afọ Igbo ọbụla wee sị ya, ọ na ibe mebere ụnụ ka ụnụ ya anwale ibe ịpụta ụtụtụ ekwupụ ajebebe dibịa sị ya gwọọlụ gị ọgwụ mana o nwere ibe ị na-alụ. Dibịa bụ na-agwọọlụ gị ọgwụ jụkwa ya ajụjụ ọnụ makwa na dibịa nwere ibe ọ na-alụ. Asịghị na ya alụlụ ara agba aka na ya alụlụ Igbo bolu alụghị nke nwanụ. Jụkwa anyị ajụjụ ka njụa gị nwanne m. Dibịa kwuo nwe source of income ọkwa nwere ibe ọ na-alụ. Emesịa emepe factory mepe ebe ego si abata. Ọ sị gị na aga alụlụ gị ara agba aka arọdụ mma na-agba ara arọdụ ndị a na-agba arọ. Ọ mmanwụ na-agụ ara isi na nwandilo onye ọbụla tụrụ na-agwa ọbara ọla bụ ọgwụ. Nwesị ka njukene gị nwụbụ Igbo nwafọ Igbo ọbụla jee chọọ ife ihe alụ maka na inwe ibe ihe alụ agwọlụ gị ọgwụ eme dịile maka na ọ bụ na o nwere ebe ihe alụ agwachalụ gị ọgwụ ọkwa bụ na mmadụ akwaba ụta ọ na-ebe na ọgwụ anọrọ ọlụ na o nwere ibe ọ na-alụlọkwọ. Ọ dị ihe dibịa sị na anụgwọ maka ba na-afịa afịa na-ewu ewu. Onye ọbụla nwechakwa ibe ọ na-alụ. O nwere ndị nwe factory, nwee họteelụ, nwee biznes dị iche iche ebe o si enweta daily income. Ọkwa ya bụ ara agba aka afọ ị na-anụkwafu. Ibe mere gị na 2022 ekwena ka o mee gị na 2023 afụnụ. Chọkwa ibe ihe alụ ka i wee nwee ibe iji aka ya bụ achụalụ gị aja gwọọlụ gị ọgwụ ama ndị ile. Ọ bụ na o nwere ibe ị na-ala bịakwana na be m. Ibe nwa bụ ibe mmọnwụ si mụzie nwa afọ Igbo ọbụla. Igbo olugokwanụ mgbe unu ya amala ibe waa n'anya. Asị gị agwa ara agba aka, asị gị Igbo, asị gị oke ite mana o nwere ibe ị na-alụ. Mgbe jụọ gị dibịa bụ na-agwọlụ gị oke ite asị na o nwere ibe ọ na-alụ. O nwekwa shọp, o nwekwa họteelụ, nwee ibe ọ na-eme o ji enweta nri ọnụ maka na ọ bụ na ọrụ abịara na dibịa o ji eme nke ọzọ na wee zobe onwe ya. Dibịa na-ebutekwana ego kwa ụbọchị onye ọbụla chọọ ibe ọ ya alụ. N'akara aka dị mma mana nwego n'ibe ị na-alụ maka na inwe ibe ị na-alụ agwọ ọgwụ gbanye mmadụ na n'obodo wee jebere ya ije. Igbo dondoriko donu si ewuziri ụnụ wayo saa na anya ụnụ n'oge akara aka elukwanụ 2023 bụ maka ụmụara Igbo mana gakwa ntị ka nzikwa gị ofu ozi. Ọ mmanwụ na-agụ ara isi na nwandilo onye ọbara tụrụ na-ada ọbara bụ ọgwụ. Nwesị ka nke onu mbembe nwanne m ọ gịnị na vivi nwa asị gị ara agba aka ọ bụ onye nwere ibe ọ na-alụ ara agbabụrụ ya aka chọọ ibe ihe alụ ka ara wee dịrị gị na mma maka na ịgwọ ọgwụ ama ndị ile mana ọ bụ na o nwere ibe ị na-alụ. Ọsọ gị gbuo oke ite 30 million ọ ma lụkwalụ gị ọlụ. Ọsọ gị gbuo Igbo bụ 100 million ọ ma lụlọkwalụ gị ọlụ. Nwanne m jee chọọ ibe ihe alụ na teta bụ olie evolugokwanụ ọ ibe mmanwụ gwa m mee ka nna emekwanụ. Ọ mmanwụ na-agụ ara isi na nwandilo onye ọbara tụrụ na-ada ọbara bụ ọgwụ. Ọkụ igechala ya bụ ozi. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị nakwa etu isi hụ ya bụ ozi nke ya bụ nwa dibịa ziri n'ọkwa kọmentị ka anyị mara uche gị maka gịnị n'ihi na a sị na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gịnị aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram gị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwa tụsawara m ihe onyonyo a na-adụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button
ya mara gị mma onye nke m, udo dịrị unu.